All right, anyị wee na-asị na mmiri nke taa ịgbago na enwe ka ọ dị ifugonu so mmiri wee bido ozobelu quite early. Ụmụaka ka nọ si n'ụzọ na-eje akwụkwọ, ụfọdụ ka nọ n'ụlọ, ụfọdụ akwụbedi apụ, fa ka nọ n'ụlọ wee na-eje akwụkwọ. Mụọ na onwe m aka m nọkwa n'ụzọ oge mmiri a wee bido zobe. Nsifa ifugo ife a na ọgwụ adị ife emechalụ m abịala ọrụ taa maka ha si na ụdị mmiri ada akwụsị maka na ọ na-ezokata nsifa ife menụ nwa wee tinye ya isi azawasị na onwekwe ndị mfụ da n'ụzọ ịmago ha je si ebe na-amị fa wee mịa wee daa wee mechasịa alụfa ebele nsi chai na ndị a bụkwanụ ndị nke m mana wee gbapụtazie main road kpọnyata nso ịmago a ma enye gị azụ ka nje nchọta ife na mbịa mụ na ya anya eke so bịa ka nkenye ya nketa ka ịgwa m ife gị nwere ukwu about it ka ịgwa m ebe ịkwụ akwụ na the story. So wee na-eje wee banye moto bọs anyị ba wee na-agba gbakọtazie wee gbafere ofu ụlọọgwụ nwanụ ofu nwoke yi nnọọ ọmalịcha afa anyị fụkwara ndị yicha ụdị afa ahụ around the place o wee kwụsị bọs anyị were banye na-aba na-agwa ndị mmadụ ifefe ada anụ ya ịgbago nke nwa iwe na-ewu mmiri amasị gị afọ dịka mmiri amaghị ọfụma. Driver bụ anyị wee si ya nna gịnị kedu efe na-abalụ what happened ka efe mere ndị ka efe unu na ebe a eme ọ dị ka o nwere onye unu bịala iburu ọsị na o nwere onye fa bịala iburu nọọsị nsị nya ka ya ji wee na-agwa ụmụ nwoke nwụrụnụ na o nwere onye nwụrụ fa bịala iburu a na-enye taa ya na-agwa ụmụ ya sisi nya fa ji efu ndị igwe nya ndị na-eji mmiri fa ekwerọ fa wee si n'okwukwe fa megideli ya ịmago na ekịta na udu mmiri na-ezo mmiri wee mebisi everything wee mee ha nwoke a na-aba ife ewute kie anyị na-asị ya na n'ozugbo na ga-ezurukwa n'oyi ịmago na ada bọs anyị na onye ọbụla wee tinyebe okwu ọnụ ụmụmanụ wee sị na o nwere ife ome n'eziokwu ka fa kwu na ọ bụ na okwukwe fa megideli ya na ife ọ na-ekwu n'ọchukwu na-enye mmiri mago n'ọchukwu na-enye mmiri na mmadụ ama ejinwu mmiri n'ụwa etu a ka esikwe gbasaa na bọs ife a wee bute nnukwu ọgbaghara. The man wee increase volume ya na driver si disuban nye ekwukwe n'ụdị ife ọzọ na-etu a ka fa si emebisi ife a na-eme na ndị a na-eji mmiri nọọ gift chukwu nyere fa na-ewe bido mụnwa nwekwanụ nke mma wọdụwa ino nọrụ na-ege ntị si kedu ka efe na-afịọ ọ na-akpọtụ ọ dịzie ka ọ n'ime moto anyị nwanụ ka a na-eme enimozu nwa onye nke asị mba na ọ bụrụ eziokwu onye nke asị na a na-eje afụ ndị igwe na ife ọbụla ị chọrọ ime especially n'oge udu mmiri na ị ga-ejefu ndị igwe na ọ bụrụ na imerụ etu afọ mmiri emebie efe ị chọrọ ime nwaanyị asị mba na ọ bụrụ eziokwu na ekpere iyo chukwu ka o jideli ya igwe dị mana si ya ngwanụ na ọfụgo nna nkịta ka o si bịa mebie ife na ya anabago infat na ewe ka ya ji ana kịta ka ya na-aje n'ọdụ n'ụlọ chebe fa oge fa ji mesịa wee bata a na-akọ ife a welu na-ada nwa wee sị mba o na ife nke a dịkwa ka ọ dị hot ka m bịanụ ka m marụ na ọ bụ eziokwu kedu ife gị nwalo ibelivu na enwelu ndị na-eji mmiri nya ndị igwe ndị a na-akpọ ndị igwe ka iso nwaanyị a na-asị mba na ọ bụrụ eziokwu na ọsọsọ chukwu na ekpere ịma na everything akọbago kedu ebe gị nwakwu ike nke isonye ya ịkpọ m na 07060485853 ka ịgwa m ife ilo. Hello, good evening. Good evening. Ka afa gị na ebe isi akpọ? Chikamso, ebe ka isi akpọ? Okay, Chikamso from Nsukka. Kedu ife ilo? I believe na enwe ndị mmiri ya ndị na-eji mmiri? I believe maka ndị na-eji mmiri Chineke nyere ha as gift. Ka ha were na-ejidere anyị mmiri. Na kịta n'ụwa ụdị mmiri anyị nọzidi mmiri. O nwere ifu tupu ihe mmadụ ga-emenwu. Ọ ma na mmiri akarịgo mmiri na-ezozi ebe niile. Ọ gakwuru ndị ahụ Chineke nyere gift. Ha bịafa na anyị na-emekwa idoka ihe a na ya chọrọ ka ọ bịa jidere ha mmiri. Okay. Daalụ Chikamso. Yes, una lugie. Nwada Chikamso, ọ sị na ya believe kwalo
na onwe efenya na-eme na ya ga-ejekwe kpọọ ndị mmiri maka ọ bụrụ na ị na-agba nkwụ ọ na ị na-eme akwamozu etu a ndị a si eme ya kedu ife ka ị ga-esi mee nke gị ị ga-akpọ ha ka ọ na-eme akpọ ha. Hello, good evening. Hello, good evening, ma. Good evening. Ka afa gị na ebe isi akpọ? Oge m nke ụlọ nke atọ ka na mgbede a. Daalụ. Daalụ ezigbo mmadụ. Papa m bụ Kenneth. Kenneth ebe ka isi akpọ anyị? Godfrey Okoye. Okay, Godfrey Okoye University. Okay. Gaa n'iru. Ihe m nwere ikwu n'okwu a bụ na enwere ndị na-eji mmiri. A na-enwe ndị na-eji mmiri. Okay. Ọ bụrụ na anyị na-afụrụ ha na mmemme ọ da-abụtụ ma dry season, enwere sometimes dry season ị na-ejiri ha na dry season. Imekwu mmemme anyị na-emeda dị ọya sakwa. A na ndị adafọ ha. Okay. Daalụ Kenneth. Okay. Ọ na-anụ gị Kenneth si na ọ bụ ọkwasọ ma n'udu mmiri ma n'ọkọchị na o nwekwara oke ọ ga-esi dị iji gbajeje fụfa because na ọ bụ na imeri etu ahụ na mmiri ka ga-emebikwa ife kedu ife gị nwalụ iso na nwaanyị anọ na bọọsụ si mba na ya kpere ekpele ma na emechigbuo case especially ịmago ka ndị a this man si gwafa jenufu ndị igwe asị mba na fama ejekwa n'okwukwe fa megidelie na-emego nke nwa mee nke nwa olu taa n'ụtụtụ taa ilo n'onye maka anyanwa ka mmiri ji zobe actually ka na mmiri chọbụla izu kedu ife ilo ịkpọ m na 0706 048 5853. Hello, good evening. A very good evening to you, my sister. Good evening. Ka afa gị na ebe isi akpọ? Reverend Dr. Coleman. Dr. Coleman gaa n'ilu. Ịgwa gị eziokwu, enwere such powers. Okay. Mana ana m afụta ya na ọ bụ ike ekwensu. Okay. And it can be workable during raining seasons. Ọ bụrụ na ọnwa ha na-anwa abanye na dry season. Onye ahụ sị na ya dị ike. Anwa mee ka mmiri zoo na dry season thunder agbagbuo onye ahụ. Okay. Chineke jikara onye ahụ. Okay. Now, ike Chineke kakwa nke ahụ. Ụmụ Chineke na-eme mmemme. Isi ebe isi pụta na ịbụ onye mmiri. You're messing yourself up. Because a part in the Bible, in the Psalms, can stop that water. And that will stand still. Yes. Even if you round them up the crusade ground. I'm not going to be able to We're apụta ọkwa crusade a ya ga-ama ya na Chineke onye ka ike ndị chọọchị bịa afụ ya asi oke nsogbu adọ ewere oracle of God donye ya wụ the Bible. Yes. A na-abụ abụ na-ekpe ekpere enigwe na-eju ka gịnị mana zonu mmiri ezo mana o jiri karịa azụ ite Chai. wee mechaa kedu the man azụ ụlọ ka o si na to tell you that God is supreme. Yes. That's all I will tell everyone. Daalụ Dr. Coleman. Yes, una anụghị Dr. Coleman si na nya believe kwe na enwe such power but according to nyanwa na ọ bụrụ n'aka Chukwu ka o si na n'aka ekwensu kedu ife ilo 07060485853. Hello, good evening. Hello. Hello. Good evening. Hello. Hello. What are you? Good evening. Ka afa gị na ebe isi akpọ? Esi m ihe ka akpọ. Ihe ka afa gị? Hello? Oh, okay. Biko kpọchigha anyị azụ 07060485853. Hello, good evening. Hello, good evening. Good evening. Ka afa gị na ebe isi akpọ ezigbo mmadụ? Fambo Favor esi m ihe bụ na-akpọ. Favor kedu ife ilo? So, first of all, maximum ike ekwensu. Okay. Because what you dịka ike ekwensu. Ọ bụla dị impossible na Chineke ga-eweta ya.
kind of. Okay. Especially that you believe why I believe when I open this here. I okay believe when I open here, which you can see about both of them. Okay, so open one. Because why we pay yeah man. Okay, yeah man. Yeah, but just believe I knew I want. Whatever. Yes. So I won't manta the woman or tap manta the man or that. Oh, that lo fevo. That was no ọbụla nwe believe nke makwa na nwoke believe na a na-afụ ndị mmiri ndị nke ọzọ sibikwa mba na ada afụ na onye ọbụla nwere right I believe ife ọbụla okwe. Hello, good evening. Good evening, Madam Chinwe. Good evening. I'm Joseph. Listen to me. Joseph Ganiru. If you believe, they can kill one. Yes. Other woman. I quit for me Aramiri. Bukan no good miri. Him and us no ugi hero. Okay. Onye si na Aramiri. Yeah, Aramiri from January, February. This dry season now. But what is the name Aramiri? And what I am a dry season, you can be a mata. So, but I can't believe they can. You will keep in marriage. What are okay? You control it because somebody here will control one. Marine way goes obey. I didn't reach a Kromukaho, didn't reach a cow. Okay. You will keep you married. One thing will keep you more. Okay. What I'm even doing, daughter, my credit in a cow. Only a map on you like this. You need like this. I'm your addict. Who you to handle like this? Who put a honey cookie? Man, I need a gas cutter. I can't believe it. That's the kid I don't want to. You can know when around. I believe the economy. You know, you know, by force. No, no, get yourself. See, believe on a mad way, Kira milli, but no noise milli. No, but a milli make or mayfa. When I did to milli, was I nanka on your believe, but if you go, a mad way the strength, where the power, he may milioso. When I had cho, that dry and a dry season. Kaifu. Hello, good evening. Good evening, why, madam? Dalo, Keto, if I get every sapo. Oh, good, Joma. It's my top land when I bought. Okay, Ganiru. Actually, I'm going to make a matter. Here, no good to me, no to ever. Okay. A bomber no good to get in the agua. I've been numbers. Okay. Was this na Lagos Webunata, who yent PC? It's Webunata about. Upon Kamja Jeva and Kuchineke. Yes. What do you tell us? Never name the pro. Would you end of the church maker? Then a memory. Mana para me ambassadors here web when they were coach. Well, may Chamas me no minute. You go to a clever. Come with yourself on a web for. When we see the member well. Yes. Now, but to be about web. No way you ever Sunday no good to me. Okay, the coaching and the man said the party for 2 minutes or the 2 minutes over. When they are really days to look to pay them, to sweep. Meeting the Quara, indicate where to Chineke. Yes. We have what plan a million miles about one wages to assume. We chose on my butcher, getting with the cat when you chose on the chinning and then, whereby Obala, where Nana, can't get the Raka, you will have a canal carefully. Oh, you're waiting at me, upon a queen of Chineke. A man, of good man, a memory of Omakagua. But not equal and Kawa. You really need to Gamagi. Yeah, but why am I mobile when you put my company? The not being a quaking. The where my monopoly when I chineke. If you catch naked, Mama, because they go. That is woman. All right, ndị nke Mago taa has been a wonderful day. Ịma na ndị Igbo si na ebe ọkụ n'ụlọ anya awụsa ọwala anya awụsago ọwala
n'ụbọchị nke taa n'ebe a ịmago ife niile a na-ekwu bụ nke ọbụla ibelivu ga-elele ọbụna ibelivu na enwe ndị na-eji mmiri ọ na-ezo mmiri ọbụkwa na ibelivu na okwukwe megidere ya nke ọbụla ibelivu Chukwu ga-akwadoli ya mgbe na-asị unu niile daalụ bụ ndị kpọrọ m n'ụbọchị nke taa ana m asị ka ọ dịla unu niile na mma abụ m Aunty Chinwe and ife a bụ Odenigbo na Volt 104.3 FM